Abụ Ọma isi nke 28 Abụ Ọma nke Devid. Gị Jehova ka m na-akpọku, oke nkume m, echila ntị n'ebe m nọ, ka ị wee ghara ịgba m nkịtị, m wee yie ndị na-arịda n'olulu. Nụrụ olu arịrịọ amara m niile mgbe m tikuru gị, mgbe m chịlịri aka m abụọ n'ebe ime ụlọ nke ebe nsọ gị dị. Adọkpụrụla m tinyere ndị na-emebi iwu, tinyekwara ndị na-arụ ajọ ihe, ndị na-agwa mmadụ ibe ha okwu udo ma ihe ọjọọ dị n'obi ha. Nye ha dịka ọrụ ha si dị, na dịka ịjọ njọ nke mmeso niile ha si dị. Nye ha dịka aka ha si eme, nyeghachi ha ihe ha mere, n'ihi na ha adịghị aghọta ọrụ niile nke Jehova, na n'ihi na ha adịghị aghọta ihe aka ya abụọ meworo. Ọ ga-akwada ha, ọ gaghị ewulite ha elu dịka ụlọ. Onye a gọziri agọzi ka Jehova bụ, n'ihi na ọ nụwola arịrịọ amara m niile. Jehova bụ ike m na ọta m, ya ka obi m tụkwasịworo obi. Enyewokwara m aka, obi m wee na-awụli elu n'ọṅụ. M ga-esitekwa n'abụ m kelee ya. Jehova bụrụ ya ike, ebe siri ike nke nzọpụta nke onye nke ya e tere mmanụ ka ọ bụ. Zọpụta ndị gị, gọzikwa ihe nketa gị, na-azụkwa ha dịka atụrụ, na-ekukwa ha n'aka gị ruo mgbe ebighị ebi. Isi nke 29 Abụ Ọma Devid. Nyenụ Jehova unu ụmụ Chineke, nyenụ Jehova nsọpụrụ na ike. Nyenụ Jehova nsọpụrụ aha ya, kpọọnụ isiala nye Jehova n'ịma mma nke ịdị nsọ. Ọrụ Jehova dị n'elu mmiri, Chineke nke ebube na-ama ebe eluigwe. Jehova nọ n'elu ọtụtụ mmiri. Olu Jehova na-ada n'ike, olu Jehova na-ada n'ịma mma. Olu Jehova na-etiwa osisi sida. Jehova wee tiwasịa osisi sida nke Lebanọn. Ọ na-eme ka ha na-awụli elu dịka nwa ehi, bụ Lebanọn na Siriọn dịka nwa atụrụ. Olu Jehova na-awapụta ire ọkụ. Olu Jehova na-eme ka ọzara mee mkpọtụ. Jehova na-eme ka ọzara Kedesh mee mkpọtụ. Ọrụ Jehova na-eme ka ime na-eme n'ele. Ọ na-agbụchapụkwa akwụkwọ osisi oke ọhịa. Ọzọ, n'ụlọ ukwu ya ihe niile na-asị ebube. Jehova nọdụrụ n'ocheeze n'iju mmiri ahụ. Jehova wee nọdụ dịka eze ruo mgbe ebighị ebi. Jehova ga-enye ndị ya ike. Jehova ga-eji udo gọzie ndị ya. Isi nke 30 Abụ Ọma. Abụ nke eghela ụlọ ahụ nye Jehova. Abụ Ọma nke Devid. M ga-ebuli gị elu Jehova, n'ihi na idogowo m n'elu, i meghịkwa ka ndị iro m ṅụrịa m. Jehova bụ Chineke m, etikuru m gị, i wee mee ka m dịrị ndụ. Jehova, imewo ka mkpụrụ obi m si n'ala mmụọ rigopụta, imewo ka m si n'etiti ndị na-arịda n'olulu dị ndụ. Bụkuonụ Jehova abụ ọma, unu ndị ebere ya, keleekwanụ ihe ncheta ya dị nsọ, n'ihi na naanị otu ntabi anya na-agabiga n'iwe ya. Ogologo ndụ niile ga-agabiga, na mgbe ihe anyị na-atọ ya ụtọ. N'anyasị ịkwa akwa ga-abịa ịnọ ọnọdụ abalị, ma n'ụtụtụ iti mkpu ọṅụ ga-adị. Ma mụ onwe m, asịrị m n'udo m, agaghị ewezuga m n'ọnọdụ m ruo mgbe ebighị ebi. Jehova, iji ka ihe m si atọ gị ụtọ mee ka ike guzoro n'ụkwụ m. Izobere ihu gị, aghọrọ m onye na-ama jijiji. Gị Jehova ka m na-akpọku, ọ bụkwa onye nwe anyị ka m na-arịọ arịrịọ amara. Uru gịnị dị n'ọbara m mgbe m na-arịda n'olulu? Aja ọ ga-ekele gị? Ọ ga-egosi eziokwu gị? Nụrụ Jehova, mekwara m amara. Jehova, bụrụ onye na-enyere m aka. Ịgbanweworo iti aka n'obi m ka ọ ghọọ ite egwu. Ịtọpụwo akwa mkpe m, were ọṅụ kee m dịka ihe okike. Ka nsọpụrụ m wee bụkuo gị abụ ọma, ghara idere duu. Jehova bụ Chineke m, ruo mgbe ebighị ebi ka m ga-ekele gị.